Nga gị gbere de show Hot 93.3 FM. Nwanne mara nna agwa gị study na ihe anyị na-atụ hie bụ ọgwụ mana ọgwụ anyị bụ kwa buying and selling ma era and trial. Nke anụ bụ authentic. Nwanne ka o si eme gị ọ na-eme gị woto ọ na-eme gị echeta ebebe ọ na-eme gị obi mgbawa ọ na-eme gị ọbara mgbani elu ngwa ọnwala na ndị ma nke ekwe na akụ based on ife niile na-asacha na-ekpochasị system. Hey! Nwanne ọkụ ma asa ọ bụ na nlebe ọgwụ Igbo ọkụ ma na ọ ya ele just imagine godi na ebe m kwụsị na mebie dịka na Alaba n'ilu ime afịa Alaba mago mkpọsa mgbọrọgwụ na anụ ịmago na asamen nwanne na nke anyụrụ anyụ bịa ka efi ahịa ke ndị ọ na-eme nke a bịa ka ịnweta ya ahịa men ya na-agbatakwa na-ego ọgwụ nke anyụrụ anyụ na nke agbara agba ị na-eme inyụnube ịgbọnube Singing and doing to get level. Hey, we all know Bodo na ego beke nwanna ya batago ka ime ego bi ụtọ based on full HD reloaded. Na museum nwanne bịa school of ọkwa mkpọ gị ngwago. Hey, asai kombu wee bịa this week kagode nku based on na mụ afushiri anya. Afushiri m anya na weekend agara aga na-eme Valentine. Hey. Na ndị ajọs jide m titọl ya betel ya mkpọ gị ngwago ka na-agwago maka chi ọrụ nọ m akụkọ biko ọkwe mana ọ na-amasị m ka ihe mere tell me something asị gbara mụ ajọs drive ịghọtago just ka mụ ajekwa kene men m n'ebe ha na-anọ na-agọ ndị ọsụ na-etinye ilu by agọ palace na mụ a for one pinopino like that ịghọtago ka dị nwa Jos si n'ofu bending corner na-apụta nke bending corner ịghọtago ebe na cheki ihe ya nwa Jos donyekwala onwe ịghọtago taa ọnwa ka ọ ya bụ efu like this gị nwee chezo taa gị nwakwa ọnwa ka gịnị ga gị nwee chezo self marital status gị ma ọ bụrụ na ịnugo nwaanyị mana ọ nwee nwe ya afụ like this ichezo na ebugo a happily married man ihe na-agbata ya n'obi bụ ihe na-agbata ya n'obi bụ nwa ha wụọ mmadụ ka ọ wụ mgbe ọyọ iwu na-adịbe ebe niile so asa mụa Jos fụdị nwa ọ na-etinye alụsị na bending corner na-apụta nekwa mụa ka mụa na-drive towards her na-eluzie m ode nwa wine ya da nka nke na-eme ya dapụ m n'ọnụ taxi are you going my way nwa jirizi aka mbazi onwe m taxi man asị na taxi are you going my way are you going my way ego bekee enu gị ihe can you imagine na Valentine kwa ngwa gwazie m ihe emezi na nke ikpeazụ ịghọtago dị nwa Jos ọ banye moto ọ ba gị kpọọ onwe gị taxi ya baa na taxi ọ banye moto ọ banye adịm surprise o si na corner way ka isi na bending way o si bending corner wee pụta amago m ụdịrị ndị gị na ha na-eme so mụ abụrụkwe n'ilu oche ọtara bụlie n'ilu oche anyị akpabazie nkata fụzie ebe nwunye ọ na-asụ oyibo na makwa m na m amụtaghị ịsụ oyibo like this ma nna na-awọ ndabụ na m amazikwa asụ oyibo na-ada ebe niile si ya baby I saw you from afar and I lost control of the steering. Hey! Oyibo Jos na-ada from ebe you lost control of the steering ka nọkwa ebe a na-ekwu okwu aka na-agbado gị na ya bụ lines nọ na-enye dị nwa ego bekee cannot fall for the lines yo na-asị ka na-asị before nke ọ na mama ọ na-asị ka ị na-asị ichefuru na aba hapụ ama m the end point bụ na gị na-emekwa na mụ na dị nwa nọzi na-eme ịmago na-asị ya ka eko si adị na how ka anyị esi wee mee Sunday a na ịmago ka anyị nyere onwe anyị aka ịmago ụdị ya na dị nwa nwabazie mbilo ịghọtago gwa m are you sure can you take care of me okay now for a start today now like today is Valentine maybe you will gift me Brazil nke ha na-akpọzi ya Bone Straight chere m agụ egwu na nke a praise mba nke ahụ nke praise the Lord assurance ego nke adịghị mma mbụ ọgọ assurance ego nke na-adịghị ị na-abụ m ọnụ maka gịnị kwanụ nke what is my own dia ịma na oge gara aga ego bekee nọ na-anụ ka nwunye na-akọ na-asị
o mere nke a mee nke ọzọ 2000 wee si ebe a baa n'ihe ọzọ baa na mana nke a wụ Bond Street so upgrade isi gị isi na Ọnịcha pụta you come to Lagos and you upgrade kwanụ mana nke a wụ wee gaa enwetakwe m gift chai ego bekee ịsọsi ọ nọ n'ebe ọ na another call at the moment ebe ọkwa tugolo onwe gị na-asị ihe ị nọ na-eje ewu bending corner ka ị nọ na-eje onwe mgbe iji wee cheta na onwe onye zaga ego bekee ọkwa elu ebe a ya siwe m onye ọbụla anyị na-ama aka ịmawa aka ego bekee believe gịnị amakwụ n'ime m believe maka gịnị ka m na-eje believe gị agwa m onwe m n'ime m believe mba taa wụ gịnị taa Tuesday okay thank God n'ọnụ gị ka o si pụta Valentine wụ ụbọchị one Sunday 24 hours 42 hours 72 hours anyị na-agakwa na 100 plus hours ị ka na-agwa m na gịnị mere na onwe mgbe iji wee buru m n'uche mana nsogbu adịrọ n'ụgwahala anyị ka nọkwa na ihe Valentine na nkwa ka isi wee cheta ego bekee o I am here for you mana onye gị jeje mbe gị jaba mbe gị je anya ise gị jasị taa si n'ụzọ pụọ ka m gafee na asị gị welcome to today's show nke awụ nke mbụ after Valentine mana ndị kpa anyị na Valentine dị onwe nwaada na-asị na onwe Valentine mmadụ na-eji akpọ ya aga Valentine na ofufe na mụ na gị nọ the same shoe mana anyị esighị ebe anyị iwu bụ na anyị akpụ unu ju na ama mkpọnwụ mmadụ onwe mgbe si kpọọ gị ngwa na-eche ka nwunye obi akpọọ gị nwere ike ịkpọnwụ onwe isi ego bekee na-emo erikego m nwa nwoke nọzi na nleka o bịa ka ịkpọọ m ka m mee ka nwaanyị ọkwa ịghọta let me show you the ego bekee way kpọọ gị jee na correct ịmagono someplace nye gị correct treat mana ịkpọọ m na ọ na-eje na bending way na corner way chai ego bekee ifujola anya ifujola anya Hot 93.3 FM Gangigbo radio show si gị nọ ebe a ka anyị na-enye gị gịnị obi aṅụrị manụ ka o si adị na mana ka anyị mee ya na ngwa ngwa ka anyị baa n'ihe dị n'ọkụ na-ekpo kitikiti asọ pụtụpụta so n'enu mebe a gbaa m kwụ n'eze let us go there. I tell you nwanne maka isi eme ya based on na ị ga-ebugodo ụzọ dọọ ya alụ n'ime obi based on ebe anwa a na-ana ele pepa ebe a ndị menụ na-ana asị asị na-ekwu eziokwu na-atụ ọgwụ na-ele afịa ịghọtaga anyị buru ụzọ anyị lụọ dị anyị ebute akụkọ wee bute elu gị ngwa gwa gị ka o si adị ghọtago na anyị gwasịzie gị ka o si adị ya banyezie by part 2 HD standard cinema premiering anyị dọọ ezi ilu n'ebe anwa ya bezie gị based on nọmba ị ga-eji wee dọnyere anyị ilu tinyekwa ọnụ ọkwa mkpọ gị ngwago nke izizi anyị ga-ebugodo ụzọ wee kụọ gị n'efi a nwanne do it get level ka ndobe 2 by 2 anọ na mgbe ọ ya ejiri ọrụ elube mgbe 2 by 2 m ya ejiri ọrụ elube nwanne ka o si wee dị na ndị Mieti Ala Breeders Association of Nigeria ndị a na-afụ maka ndị na-achị efi n'ala anyị bụ Nigeria ha ewepụtago 3 condition wee si na ọsọsọ efi ịtọ a ka ọ ya abịa mee enwe peace particularly na South-East na ala Igbo na ọ bụrụ na gọọmenti na ndị bụ ndị isi obodo ma ndị igwe ma ndị isi ihe niile menwe efe ịtọ anụnwa ịma na udo ga-adị mana ọ bụrụ na emela efe ịtọ a na onye na-agba ibi a na-achị onye na-agba ibi a na-achị onye na-agba ibi a na-achị ya mụọ wee kpọnye elu chairman ha na South-East Alhaji Sadi dị ọga nwere ike ọ ya esonyela anyị on Thursday maka ezigbo enyi nwoke agwa m ya maka nganga si ya bịa na ịmago na ndị Igbo nọ na Lagos na ebe niile na-ajụzi ka ife na-emezi unu anyị analụzi ya ebe anyị biri unu nwa bụ ndị bịara abịa na-achị efi unu anyị ekezi ya ọsọ na baya ọsị m mba na ọdịro na nsị ya mba na ihe mere ya bụ president ka o si dị na mma eduru gị bịa on Thursday n'ime nganga so onye bụ chairman ndị na-achị efi Mieti Ala Breeders Association na Anambra, Enugu, Ebonyi, Abia, Imo na the whole South-East na mma edu gị bịa na nganga ka ị bịa gwa ndị mmadụ ka ife na-eme ka o si adịzi ilu unu ka usizi enye nsogbu nke ikpeazụ mana nsogodi ya mpa ka ife ịta anwa ọ ya abịa eme like this now isi na ife ịtọ ka ọ ya abịa eme enwe peace ndị na-achị efi enwe peace ndị na-akọ ugbo enwe peace ndị bi n'obodo enwe peace eme nwezi katakata eme nkwezi ndị na-adụ aka n'ọrụ ndị na-ekwu taa kpọfuo ihe taa nọdụ ebe ọsọ mkpọ gị ngwago o wee sị m na nke izizi bụ na federal gọọmenti ga-ewepụta anị
na the whole state niile enwe na Nigeria including South East. Na federal government ga-ewepụta anị na Anambra steeti, federal government ga-ewepụta anị n'Imo steeti, federal government ga-ewepụta anị na Abia steeti, federal government ga-ewepụta anị na Ebonyi steeti nye ndị Mieti ala ndị a na-achị efi, nye ha nọ anị personal ha ebe ha ya anọzi wee na-eme cattle ranching. Na nke a bụ nke izu ọ ya abịa eme udade. Nke abụọ o wee sị na federal gọọmenti ga-agba mbọ tinye anya ha na ndị steeti gọọmenti tinye anya enye ndị na-achị efi training ma ndị edupu obodo oyibo ma ndị edute ndị ọcha ka enye ha ezigbo training n'ụzọ ka mma based on mechanized ranching. Ono si abụ ndị ọcha nọdụ na-etinye teknọlọji iche iche wee na-azụ efi na ya enye ha ụdị training a ka a kwụsịzie na-agagharị agagharị. Nke a bụ nke abụọ na ọ nọ na-ekwu na-enenegodi ya based on ọ nọ na-alịgo m n'elu na-achọ 2x2 ebe ọ dị because na the thing bịazi na-abazi banye okwu nkwunyere ghọtago na ayọ mkpọ gị ngwa gị na agụ ama hapụ ihe o ji eme ile na ịmana ihe agụ ji eme ile dị ya na mbọ aka ọ na-aka 2x2 si dị m na mbọ aka onwe ka o si dị m ya mụọ ya mmadụ ozugbo so nke ikpeazụ the third one onye as condition wee si na nke ịtọ na a ga-agba mbọ periodically ọ bụla a month bụrụ 2 weeks bụrụ 3 weeks a na-akpọkọta ndị na-akọ ugbo ndị farmers na-akpọkọtakwa ndị na-achị efi headers a na-enye ha town hall training ịmago a na-agwa ha okwu meeting ya town hall meeting na town hall training onye ọgbakọta ọnụ anwụọ mmanya atọ anyara atọ ọjị onye ọbụla ekwu ibie n'aka exchange contact ịmago asị ya ka ewe ke mpa ka o si adọ nwee ka o si adịelu gị ngwa nwụchalụ nke ghọtago n'ụdị ya ahụ ka ọ ya abịa eme peace adị na South East. So asa ka isi wee fumata onye ajọs kwuo like this. Feel gịnị? Feel na ihe okwu na ihe make senses ka ihe mma rush ya mebegodi ya woto ozugbo. Nke meeting ahụ ịjụọ mmasị na nke ahụ kwesị ya ka mmalite na nke ikpochimazụ point nke ikpochimazụ meeting ahụ kwesị ka a na-enwekwe that kind of meeting nwee ike onye ọbụla gaa na meeting ahụ okwu uche ya si oke ihe dị ụta na ihe dị ụta ka eme ya ụta ka udo wee na-adị. Then nke training oke nke ahụ edochara m anya training ndị na-achịgharị efi ka a ga-esi achịgharị efi a ka training ha ka a ga-eji na-amịta milk nọ n'ime arụrụ dị efi ka iji wee gbaje na milk. Ama m n'uche gị ga-eje ebe ahụ maka ihe na-adị eche ihe na-adị eche mgbe m kwuru okwu ka a ga-esi achịgharị dị efi o nwekwa ihe i kwuru mana mgbe m kwuru okwu milk onwe ka milk a si eme gị n'arụ milk ọ dị gị n'arụ ijelo n'isi efi ọ na-esi wee mee ka isi efi na-amasị m na nke na-amasị gị milk so ama m ihe a ji na-etiri ndị a ma ụdịrị training ha ga-enye ha nke ahụ edocha amanya mebi ọkụwa nke ahụ ọfụma ma aghọtazi ihe ọ na-ekwu maka nke training. Then nke onwe nke ọzọ nọ n'ime ya ọ dị atọ training meeting and inye anị yes that's the third one eziokwu nke anị ahụ na the whole 36 states of Nigeria. Na ama hapụkwa nke ahụ gị nwere ege m ntị ịkpọ anyị ga-etinyezi ọnụ na nke ahụ gwazie anyị iche maka nke anyị ahụ ma o kwesị ekwesị ka m hapụzie ya ebe ahụ. Mana asa ama m nọ ndị ya akpa ihe etinye ọnụ mana o nwere ihe mụ na mmadụ nọ na-ekwu ịmago somebody m butelu this matter ọ na-asị m ka ha ya esi wee na-ekwusinye ha anyị na ọ na-abụ onye Igbo maọbụ Yoruba jee ugwu Awụsa ọyọba gọọmenti nye anyị ebe ọ ya eme biznes maọbụ ebe ọ ya akọ ugbo maọbụ ebe ọ ya achị efi n'ọkwa ihe ọ ya eme bụ o jekwuru nwaanyị ọkwụ ụgwọ anyị enye ya anyị na ọ bụrụ na ha chọrọ anyị na South East ma ọ n'ebe ọzọ na Nigeria na ha si ona ahụ ha luo ha kwuo ha chọrọ nwaanyị egolo anyị mebi ya kwụọ the person ụgwọ rent or the permanent ha use ban ahụ na kedu ihe ha ya eji wee na-ayọ gọọmenti si nye ha anyị ka onye ahụ na-ekwu ka ịkwana ihe the person the persons no na nyanwa na ndị ajọsụ na-akọtu based on na ha na-ama OP na nyanwa na ndị a na-ama OP ịghọtago na ọ bụ ụlọ nyanwa nọgodi n'ilu ọgwụ like this na ọ ya asa taa agwafuo na eso na-ekwuyeli ọkwa mkpọ
ọ na-eso ka ya pụgodi nke a wee kwụọ gị the second lamba based on ife anyị nụkwa na-eme n'ime ogbe ụnyaahụ ka onye isi ala based on odogwu manụ m onye nke m afọ ndị Igbo chichi ndị Igbo chichi based on number 1 Nigerian man, number 1 citizen Muhammadu Okechukwu. Muhammadu Okechukwu. Imebizi afọ bubu. Mba dị mana ma toro n'ugwu Hausa. Muhammadu Okechukwu Buhari enyi ọha ndị Igbo nke anwụ nchili ya na 2016. Nchili ya. Nchili ọkụ mgbakọtara ọnụ. Anọmgbu nchili. Okechukwu nwa. So based on that, Muhammadu Okechukwu Buhari enyi ọha ndị Igbo apụtago ụnyaahụ wee yọọ biko wee si onye ọbụla butuo na katakata na esemokwu onye a na-esesa onye okwu, ndị Hausa na-esesa ndị Yoruba na-esesa ndị Hausa, ndị Igbo na-esesa ndị Hausa na katakata adịgo too much, na onye ọbụla butuo ka anyị were ofu obi na ịfụnanya based on na ọ bụrụ na ngwa bụ gaiman ịfụ nwaanyị Hausa dị gị mma iji approach ya Nneke ka ọ esi wee dị gbaa ya asọ ọ kwete unu ana-aka site na je mee gị ya unu edunata ya Anambra ma ọ bụ apịa gị ụtalị like 2-3 times ikwete na ọ dị na-apịa ụtalị ya aka ngwe ka na-apịa manụ anụkwa m na iche ịnụ nwaanyị na Katsina na ya adọwagodi gị azụ were ụtalị sewa ya ka m nụrụ na mana ọ part of love ịfụnanya nna eneche ihe a gasị nna ịfụkwara m n'anya na-edegosi tie gị ihe nye nna anyị n'ọkwa na-eti apịcha gị ha just love love nke anụ anyị agbagotekwa nnọkọta one a mụọ bụ iyo na ise m na kọndishọn mmeju wee nụ nwaanyị bụ na mma ala anyị flat imuo m like 24 the same like 24 na azụ m based on tribal mark. Love. Nwanne nke izi na-esegodi mie like this ya na-alịghalị m n'isi ligo m isi na mụ ozugbo mbinye ozugbo nke nye onye ọbụla ọsọ onye ọbụla agbafu na the compound dị nwaanyị n'anya maka ịfọ ya n'anya ịfụ ya n'onye ọfụma ihe ọbụla a na-eme ga-eti ga na-eti just mewe so mfuzie n'anya si mee m Pontus Pilate ebe why not ihe love na-alụ na Pontus Pilate nsị gị na love na mụ na Job na-azụ ofu afọ ọkụ ya love. So based on that onye isi ala apụtago wee si biko onye ọbụla butuo esemokwu anụnwa wee na-ayọ ndị isi ndị ụka ma ndị isi obodo ka ha biko ka ha tinye aka ndị bishọp, ndị imam, ndị dibịa onye ọbụla kwesị ndị dibịa mmadụ niile ndị dibịa bụ ndị isi na-etinye shuga nọkwa ya ndị dibịa ọbụla ndị isi ma nọ ya onwe ha na-eme m ugbu a ka esi ndị isi omenala ọsọsọ ndị na-eje ụka bụ religious yipụgodi ha yi n'anya ihe yikwa n'anya ya ugogbe anya ka anyị so onye ọbụla tinye aka ọnụ ka apịatuo ka udo wee nachiyata ma gị na-egekwa anyị ma ngwa na-ege anyị ntị biko na onye ọbụla butuo onye ọbụla fụba onwe ya n'anya ịghọtago na ọ bụ efu onye Hausa imesi ya ezigbo omume, efu onye Igbo imesi ya ezigbo omume, efu onye Yoruba efu ya n'anya ka udo wee na-adị ka Naijiria na-aga n'ihu. Anyị esi n'ebe ahụ wee tinyezie alụ nke ikpeazụ n'ime ogbe ebe anyị na-anụ na onye ọbụla na-agba ọsọ ihe ga-emenụ anyị na-apụta ihe ga-emenụ so nke a na-eme kịta anụwa gwogwo n'ime Ọnịcha n'otu nkwa Ọnịcha ọsọ na-agba ebe niile wee na-ajụ ka ife na-emezi na-afụ vidiyo onye ọbụla onwe ka moto si wee gbatu breki na efu ma ndị na-ele ihe onye ọbụla ọsọ eme na-ajụ ogini na-emezi onwe ndị bata n'obodo ya na-akwado Olympic 2022 asị m mba ife na-eme kịta bụ na ndị COVID-19 task force na ha nwa anwụdo gị n'ikpụlọ face mask ma ọ bụ na ikpue itinyere ya n'imi ọkọvala imi gị ọkọvala ọnụ gị na-enweta gị ozugbo n'aka na-abọ ga-awọ gị ofu aka nke ikpeazụ na based on dumbbell na-enweta gị ozugbo atụkpuo gị n'ime moto nwanne ị na-agbada CPS ozugbo anị mana vum ka mma karịa statement ngwa mkpọ gị ngwa gị in 9 months time we'll come visiting ọbụla ọgwụ nne na-agbalụ in any day time we'll come visiting adị ma nwantị na-asa ama m na inugodo reason ihe megide gị like this na eje police station based on na gị na mmadụ nwee case na
mago na emeg force accuse ma ọ bụ na emeg anything ije police station when you police station I know follow bụkwa 10k Hey na ịma na ya agwa gị after mba ihe eje ga drop ihe after na television ma na radio and bell is free. Yes. No, now don't give bribe. Don't allow anybody to No, ịchọ ka apụtasị gị give bribe. And ilo police ịbanyela ala ebe ozugbo but before pụta that's promotion of crime. Na give bribe mba. Ngwa gị makwasara ka ị ga-eme na police station. Mana nke wụ eziokwu ma ebunye gị uche ije na police station asị gị weta ego megodi ihe ndị ara dị ya. Tell them are you okay? Okay. Are you okay? Do you know who I am? Kasi na enyi si na bribe na asị m gị bribe. Are you normal? Oya ngwa mepe gate aka m se ba pụọ. Mgbe bụ lawyer na-asụ ụdị oyibo ahụ client ga-anọdụgodi na cell. Ọ ike ọ bụ cell 5 ebe ahụ nsị. Client ka m na-ekwugodo first. Ebe eji nsị wee majuo wọọlụ niile. No, client. Nke iwụlọ ya sị m gị nwa client onye ejide. Oke onye ejide. Yes. Ebe ị na-asụ dị oyibo eme. Ịma right gị na ịma right gị. Yes. Come on, I know my right. Good. Okay, ịma your right. I know my right. Mgbe ị amagide right gị ahụ nọgodi like 3 days n'ime police cell. Mba. Mgbe ahụ mamịrị na nsị ekwu. Maybe my right gị. Hey, or your left ka ị ga-ama bụ ihe ama your right na. Ngangi were national 103.3 FM indugoni ya ka isi wee kwe ya sigo kudochiwa ebe niile ihe Mr. Buhari ya maazị nke mbụ ọga kpatakpata on the top Nigeria na-asị biko zienu onye ọbụla were na ya nwayọọ ndị mbieti ala gwago na anyị ha achọ anyị ka na-elekwe ya anya na-enye ya anya left right and center mana gị nwa nọ na Lagos ma gwa nke wee eziokwu you are lucky ma ọ na Anambra State ka ị nọ onye mazi ebe ị ga-anọ ugbu a gị nwa na-eyi face mask gị na-eyi ya with style asị gị yi face mask gị ya na under your nose under your head on top of your na-eyi ya na-aga with it o nwere ụdịrị ji ụmụ nwoke na-adị aga one legged ka m na-adị akpọ ya one legged like this nke bụzi one legged o nwere ka na-aja na dịka na abend za abend before nkọ so ịnọ na Lagos dị lucky mana nke ahụ ihe anyị ji wee bịa na nke na-ekwo kitikiti na-adị hot na hot 93.3 FM na-adụ spicy station ai nganga gbuwenụ m mana ka anyị jegodo nwụrụ mmiri ọkwe maka anyị salụ now let us come back and tell you what is on the board. Nwanne anyị nwa mmiri pụta na gbayeziere chere ma ajụgodo nwunye oke ka o si adịrị gị today maka some things na-apụ ikwe nke ọzọ onwe ihe na-eche onwe plan iji gwabem ya ihe anwụ na weekend bụ na olive oil dị na green bottle so ị nọ na last week wee gwa m sị na onweghị ebe ị ga-eje na Valentine mana ịpụta na Valentine jewezi ihe m amaghọ banyegodo gaa ka anyị gaa break gwa m ihe mere that Sunday ihe nọ na-eti bụ Eli Lamasa Elaya Anda ka anyị pụta Ngangi Igbo mi nọ na Ngangi Igbo radio show na-ewetara gị na-adịghị mma ka ebe ọzọ ị ga-anọ hot 93.3 FM Mondays ogene ego bekee gị jembe gị ji anyị ise gị ji abambasị taa si n'ụzọ pụọrọ m lemi gafere n'ụzọ onwe ka mmadụ si wee sị gị bịa ha m wee ego bekee kpọọ ya taa isi ya come on where is your NAFDAC number sakwa isi gwa gị na keta cheregodo ichetekwe handle anyị na WhatsApp, Twitter, Instagram. Ichete ya ngwa ka ngwa gị ọzọ si gị nọ Ngangi Igbo radio show gaa ka iso n'anyị apụta oge niile na-asị ihu na-eme atọka m ihe ọ na-atọ m gwogwo ọ na-eme ngwa gaa ka iso Ngangi Igbo radio show even na YouTube na anyị nọkwa ebe ahụ just type K-way ga-enweta ihe niile anyị na-eme Tuesdays, Thursdays and Saturdays ịghọta enwe ka isi wee miss ihe ọbụla anyị mee just go there gafe ihe niile ka o si wee jee mana based on your meter and seeing meter mana nke taa ihe anyị ga na-akpa maka ya wụ na otegori anyị mana ụmụ nwaanyị in fact ndị Igbo na-eme ọfụma mana ụmụ nwaanyị Igbo ọ ga-adị ka a ga-asị na
maka na asụkwa na ụmụ nwaanyị na anaghị emechi ihe maka ị na-asị oke ụmụ nwaanyị Igbo na-eme nke a na-eme ọfụma ha na-eje ije a na-eme nke ọzọ apụtasị na ebe nwaanyị kwesị ịnọwo na kichin na-esigodu nri na-esipụta di ya nri niile dị iche iche osipụta jollof rice osipụta fried osipụta kọshọn osipụta nke niile nke ọbụla pụtara ọ na-esi ya na-asị honey sweetie nekwe ya mana ka oge ji na-aga anya wee chọpụta na ọ dịka underlined ọ dịka ụmụ nwaanyị ebidowo mmegozi ihe ndị ọzọ dị iche iche ma football ma engineering ma nke ọzọ dịka of recent nwaanyị Igbo ji eme ọnụ Igbo ji anya isi anyị ka na-ekwukwa ekwu ya even till tomorrow nwaanyị a ma akpọ aha ya nwaanyị a ọ na-awụ ncheta nwaanyị a obi atọ m different ka onye wu nwaanyị a na-ekwu okwu ya nwaanyị a wụ nwaanyị anyị na-akpọ Ngozi Okonjo-Iweala ezigbo aha ezigbo ada Igbo ada Igbo ji eje mba no achọrọ m ka ịkwụsị point ịfụlụ ezigbo afa nwaanyị na-aza Ngozi Okonjo-Iweala o tinyere afa niile nne na nna ya abalị ya kịta ka ị ga-afụ ije n'Instagram Tesi Chelsea Stella Maris nke a wụ Indomie generation onye na-ebe ọ na-aza alụ ego diva ọ gịnị bịa ewepụ ọmalịcha afọ aba gị from mgbe amụ nekwenu m nwunye obiko na-aza alụ m ka ego diva nweta gị na nkajisie gị aka ka ego diva mechere m ọnụ ebe ahụ ị na-akachi maka dị nka crayfish mana ka anyị nọ na-ekwu biko Ngozi Okonjo-Iweala nwaanyị awụ nwaanyị Igbo jigodo eme ọ na-eje mba enyekwu ya echichi in fact nwaanyị emego ọfụma mmakọla ole ghara ole mana ihe anyị ji wute sampụl nwaanyị a wee bịa ka ndị World Trade Organization nọ na-ekwu fact enyego ya echichi ahụ already ihe anyị chi ga-agbo March ka ọ ga-bido ọlụ ihe m na-ekwu mommy sweetheart m ịba n'ebe ahụ chetakwa na nna ebe ahụ ego bekee nọkwa ebe a amandị m yosu PA ka m lụọ ọkwa onye kwu ebe ọ na-aya ya enye ya ọgwụ maka m chịgodo ihe anyị na-ekwu taa anyị na-ebulu okwu ikwugo ihe anyị na-ekwu maka ya ngwa kwuezie ya eche m na-ekwu maka dakosi na isi nne na kichin nwaanyị anyị ka nwere ike ikwu si na ebe nwaanyị kwesịrị ịnọ ma ebe lụrụ nwaanyị wu n'ime kichin weta ụmụ ihe ndị a niile na-eme wit ka ụmụ nwaanyị Igbo si wee na-eme ihe ọfụma mgbe gara aga ịghọtago ya aka m ịsa gị ya na mana ka m bulugodo okwufe so m ga-asa gị ya very important ọnọdụ ya ị na-akụzi ịgba obodo twins nke ikpeazụ ten for you choi ọwedị ka mụ akụzi elu gị ka m kwọọla ihe ha ma na anụ ngwawalụ sound ya kpọọ mfọwekwa ife ọzọ dị n'alụ n'elu ụwa my sugar pie nna ị bịakwa nye m Valentine gift bịa na-asị m ka ịkwa n'ọrị mfat gịnị mụnwa ka onye ọzọ ị na-achọ wait ị chọrọ m from Sunday wee bata na nganga for Tuesday ọkwa ifuru gị ihe m ji na-enyegoro gị wụ 5G ị mere nke ọma ọnwụ ma nke love the love on the street it is the too much orike ọ na-erizi ka ọkwa ma ịmụnye ọkụ just everywhere
Nganga ebe ụtọ. Ọnọdụ ya? Ehihie ọma taa. Abata from dollar. Nke iji abanụ mbanụ. Abawa na olu. Si gị nọ nke iji ejegode mba sef. Afọ a na. Ido de ke ebe ya pụzuru nwunye ji na-atọdo n'ebe ntị kọna. Ọnụ Benny Kọna na-amasị ya na. Ọ hapụ m na wilderness. Ọ Benny Kọna na-amasị ya. Ihe ọ kara ikwu okwu si m ego bekee ọkwa ifu ka o si adịlị m this week Jos bịa nnọọ ka ịkpọ m jee efu ebe dị mma mee m ọfụma. Ọ na-eje Benny Kọna ebe na-amasị ya. Please, ụtọba kpọrọ gị mụọ ya na mama ntọje ma ọma dị Mohammed oje mantị. Mba, ụtọ ahụ. Eneghị eji ụtọ ahụ eme ya. Ma Mohammed ga-agarịrị m itie mountain. Afọ asaa. Dadi onye isi kpolele na anụ ụdị ya. Onye Clinton ka o si adị mpa. Ọkwa na ife anyị na-akpa na-efi ya ma news ndị anyị wepụtasị. Anụrụ m ife m na-akpa ma dị news. Mana news gị abụrụkwa ya ahụ. Emere top news iyi wetara this afternoon ndị na-ebi ala isi na-ere m ọkụ. Ọ na-eleli gị eleli. Ezigbo ọdịzọ m na ka atụghazie. Because among those who have n'obodo ọbụla Lagos nwoke na na-atụrụ ha ọ na-eri a na-akwụ ụgwọ shọp na-akwụ ụgwọ ụlọ. Gọọmenti anaghị abịa sị na ewepụta ebe a na-enyere ụmụ Igbo aka usoro biznes enye ha ala ka ha mere biznes. And a na-achịgharị ụzọ nkwere pụta obodo a pụta ụwa a mụrụ na ya ahụ private biznes ọgwanụ gọọmenti ọgwanụ onye na kọmpani. Ọwụrụ ndị ka a na-enweta na Bayelsa and other states ọgwanụ ya private biznes ọkpọlọchi wee wezie problem wezie by force inye ha ala nke a karịkwara mmadụ. Mana Clinton ihe anyị na-ekwu maka ya taa owu anyị na-ajụ si anyị ka nwere ike isi n'ọnọdụ nwaanyị Igbo ya nwaanyị Igbo ada Igbo kwesịrị ka ọ kwụsị na kichin. Nke o si akwụkwọ na arụ fes akwụkwọ gbara awa fes nke a na-ekwu okwu ụmụ herdsmen ndị a nke a ọ na-arụ m ọkọ na-arụ. Okay. Ọ na-eme gị na-achọgharị 2x2. Akpịsị na ị ga-akwụkwọ ma Tọzdee maka ya ka a jụọ ya ajụjụ. Mgbe ọ ya bịa on Thursday, hopefully ọ ya nọ on Thursday. Ka a kpọọ ya wee jụọ ya ajụjụ mara ma obodo ahụ Naijiria na onye ahụzi prezidenti onwe ya na ihe gbasara ajụjụ na-adị today. Ịma na atụla ebugharị na second go ya ọrụ before ị gaghị afụ nwa iwu president na any country but kịta nọ ọ na-emezi and before ọ na-ahụ parent zụ ụmụaka ụmụ nwaanyị ha na primary school na secondary school na-ahapụ ha afụla after all na ọ dị ka ha ga-adụ inside house mana ọ na-emezi kịta anụ things change go nwata nwaanyị ọbụla ekwesịghị ịnọ na position ya ọbụghị ịwụ inside house na I believe na as long as technology apụtago na nwoke ịrụ nwaanyị ga-eri ya ya n'ọnọdụ nwaanyị Igbo akwụsị ozi na kichin. Mba kichin sef nwoke na nwa onye wara gara ya baa na kichin. Okwu gị kwụ ọtọ daalụ mpa. Onye ọma Clinton. Biko data ịkpọrọ ada ụmụ Benton Kọna ndị a. Mkpọrọ ya ji ede Benton Kọna. Gịnị kpọrọ onye ji Benton Kọna? Ma ọ bụ na nọmba ya aga problem m na-enwe bụ ya bụ ụmụ ịma ihe nọdị ụmụ Benton Kọna ndị a ọkwa pas ha na-agbapụ mmadụ isi
N'ebe. Gịnị? Gịnị onye? Ana m eje. Ọkpọ m jebe m enweta straight bone and bend straight and straighted hair. Why? Mba, nwunye gị shuga n'ọnụ ga-agbapụ ya. How many bags of cement of football straight you get? Ka ha gbasa dị m. Ọgbasa m. Ọmala na ozuru ụgwọ half shop. Ebulu m ya n'isi m na. Ịma na ihe unu na-ekwugharị bụ ụgwọ half shop na Alaba. Ebulu m ya n'isi m onwe ihe o mee. Ọ na-abụ mpụta ụmụ nwaanyị na-akpọ afọ ego sị gị na isi nke anụ bụ 600,000 nke 500,000. Ime ego one. Ọ bere ihe na. Ibulu ihe dị ka 20 bags of cement n'isi. Ọ bere ihe na. 20 bags ya alụ foundation lụpụta room and parlor. Mmadụ eburu ya n'isi. Ị na-echezi echiche ga nwoke Igbo. Mgbe echebu ka nwoke. Iwu nwoke Igbo. Nwoke Bendel. Ị na-eche echiche ka. Ọla dị ya. Hello? No, Kakao battle for you. Ayi, mkpọ gị ngwa gị na. One and only. Na nwụrụ gị na. Mba abịa na ọjọọ so wọm na abịa Sunday. N'olu ụzọ ka ihe m mere. Ringi. Atọ ka m chọrọ gị wee ji ihe mmemme abịaghị ọwụ na iji abụọ ọwụ na iji atọ gaa goro nke fọ ọnụ. Iburu akpa dị ringi. Na nke a ikogodo m first. Buruzie akpa dị ringi. Hello? Mba 08182426591. Maọbụ stela anyị meseji na 07080051850. Ọnọdụ ya? Gịnị na-emezi iske ndị instantu installatus. Awụ ya mmiri nsọ. Awụ ya mmiri nsọ na anointing oil. Gagi radio show Hot 93.3 FM. Monsa. Hello. Hi. Ehihie ọma. Ehihie ọma sa. Ada bekee. Pounds and dollars sa. Ewe na. Wee dị mma o, ekwufugo ya na. Mana enwetekwa m Valentine gift sa. Enwete m Valentine gift. Nah, don't worry. I amaghị ha na-akpọ Valentine na. Ewo. Ọmụ gbazie nkịtị. A na-ekwu na ndị agboro na-ego n'ime afịa na-akọ Valentine. Onye si dadị. Ozigbo nwa afọ nwa aba from Ikondo. Ngwanụ. Enwezigbote nwa aba nke ezigbo. Nna bịakwa ụnụ na-akpọ ya mieti ala o. O were nwa ya. Ọgwụ ya? Ọ ga-eji asị ka enye ya ala free ọwụnye ala nwa abịa na Lagos ma akwụghị ụgwọ ụlọ ọ maka ọ na-akwụ ụgwọ ụlọ ọ na-achọzi ala free unu gwakwa ya ọ gbara ọgwụ ya ọ ya bịa on Thursday onye ọbụla etinyela ya alụ udo dị na onye isi mpọkụ na ife anyị na-akpa na Besdon na ụmụ nwaanyị sisi na kịta abụzikwa mgbe ha na-apasa na kichin na ha na-amapụtazikwa n'ilu ọgụ na-ebu ya bombon 50-50 wit ụmụ nwoke. Nna m aghọtago anụmihe kwuru. A sị m na ya anyị na-akpa na Besdon na ụmụ nwaanyị si na oge agagokwa mgbe ha na-anọ na-azụ oriakụ nọdụ na kichin na-amasa ọsọ isi nri na kịta mba ha ekwesịghị nọ na kichin ha nọta nwoke dịkwa redi na kichin. Ọwụ sọ nwaanyị kichin emeghị sọ nwaanyị na. So na ịnọkịta ị na-aba kichin kwa ọ na-enọ na ọwụ for nwaanyị. Ibugode bụ husband material inugo nwaanyị. Ma mba aka wụkwa onye obodo ka gị nwa na ndị osisi. So ụkwụ gị na-abụ ka nọ n'ilo. Mụ na gị ka nọ n'iro na. Anyị na-azọzi ya ebu ụzọ chebe ụkwụ.
anyị ka na-achọ ụmụ pịna na onye nwaanyị enyela anyị aka ise ego bekee nwoke ọma ị ga-adị ka echi a na-agwụ ise daalụ sọ ndị nta ụmụasa ọ dị ka gị unu na-achọgharị Chukwu ga-emekwa unu enweta anọkwa m ka esiri ese maka chọba inweta wait ịchọ echi fada ma imechagodi ihe Daughters of Zion. Imechagodi ihe Daughters of Zion pontifical instruction before instruction kwe giri ya all there ezigbo nna ahụ eziko sada mpa dị mụ ajọs nọdụ n'ofu mpempe by bending corner na-agụchalụ census adapans and dollars akwa ifugo na ka m si wee nọdụ nọ Adamu mụ enwetakwa Valentine Day isi ifugo na m na gị nọ the same condition m na gị nọ the same condition amanụ m ihe anyị ga-emezi wee mechie show ga-abịa na Hot 93.3 FM m na ga eje n'ofe ebe nwee Valentine Garden of Love ịtụọ m flawa ntụọ gị flawa ka anyị chọọ ime mụ achọrọ ịkpọnyegodi unu on Thursday. Mụ achọrọ ịkpọnye na Hot FM Gangi radio show live with my 2x2. You are not welcome. You are not welcome. Can you try to wait the 2x2 me? Ka mụ abịa Hello. Kamu abịa chegodiri una guest dami etiala man na no gị dị sure 2x2 mba ngwa be coming down be coming down biko ka anyị nwụrụgodu mmiri first anyị na-abịa chetakwe ihe ọbụla ị na-eri na Lagos bute ya ebe a ka ọnụ gị nọ kwa ịma onwe ebe ọzọ nwere Gangi Igbo anyị wee na-ekene mmadụ niile ebe ọ bụ na isi ya n'onu anyị na nke efifi a pampam ndụ mmiri ndụ azụ ka anyị na-aga ọrụ gị n'ọfọ pampam n'ihi n'obodo nọkwa n'ọgbọ pampam ego bekee na-amụrịkwa asa nwa pampam ihe a na-ege nwanne ị na-enezi ekwentị gị kịta pampam ị ga-ekweta na ọka bụ Gangi Igbo na-aga pampam na-eweta ya wee na-ewetalụ gị ya n'ụdị anwụ ị na-achị ya pampampam ọ bụ ịmata gị ihe anyị na-akpata ata pampampam nke anyị na-akpazi wee bụrụ nụ pamparampam na nwaanyị ọ ga-atọ na kichin sebe ọkwọ gị na onye ọ pụtaziri owu isi nni ọla dị hello onye isi eyi ọma Iyo Italian onye isi okpole ya am ne gwa ya je ba ya am ne gwa na ne ko sin ko na ya ha ba na ọkwa njiri chidara wee gụọ ba chidara ba ka tisu ba chidara okay onye nọ n'ọgbọ kịta anụnwa bụ tum oya na cool down na ọ gị na-agụ egwu aka ọfụ na-agụ anyị wee na-anabata geenụ ntị na nna-agụ egwu anyị wee na-anabatazi n'ọgbọ n'ụdị pụrụ iche Chidera na Alaba oji 2x2 eme ọgọ ọkwefọ na asa na-eme bakọp ọ bụ by father na ọ na-eme deliverance na
mmụọ banye gị n'ime ya eme deliverance. Ọ bụ asa na-enye ka ị na-eme m deliverance m kwụ ụgwọ. Ọ bụ ya ma mere deliverance. Ọkwa gị ma na-arụ ọrụ. Nwoke hapụ. Pụta ụgwọ iwe iche na ọ dị izi ịba n'ime studio. Ịba na studio kụọ egwu tinye afa gị nkomkom ịpụtasị gị akwụ ụgwọ weta ego o. Ada bekee kewe. Kwụsị gị weta ego first na wee dị oke. Send up account number. I'm making transfer. Kita ka ị na-ekwu n'okwu mme ka m send gị account number m. Mmiri onye ada m account number, nye ya m account number. Akwụkwọ egwu ala. Akwụkwọ eme ka inye m account number okwu ihe anyị na-ekwu o. Nwanne ka ekwado nta. Ka ekwado ọkwa Chidera from Alaba. Ka Chibike. Ị nọzikwa ya? Kewe. Ka ndị Alaba mee. Ndo. Ọ na-adabakwa. Ngwa tinye ọnụ n'ihe anyị na-ekwu n'oge anyị na-agbazi ọsọ tinye ọnụ mpa. That guy man, I'll be like, me by 2 by 2, but I'm not able to. In my yana, 2 by 2. Ihe na-aka wu nke 2 by 2. So, chee wee ya nwayọ. Ị na-agwazi oke speed. Ihe na-aka wu nke ihe anyị na-ajụ ọka kwesị ka anyị si na ebe nwaanyị kwesị ịnọ wu kichin, n'ebe lulu nwaanyị wu kichin. Na ụmụ nwaanyị na-agbazi mbọ now na ọ ize nka nwunye abịa ahụ life na mpa ngwa dị ngwa nọdụ mma n'oge anyị agbagotego kenesie ndị Alaba gwa ha na nganga na ekwuchi alụ ha kpu ihe anyị na-akpata ụgwọ nke onye na-abịa na Tuesday Mary jizi iwe akpọ ya the man gị nwa na-ekwuru maka 2 by 2 ya nwoke mmadụ na-atụbazi oje ịbịazi tinye alụ na nwoke mmadụ enyela onwe gị nsogbu nwee nnọọ nwayọ ruo na Tuesday wee nnọọ nwayọ pụta Thursday ọkwa gị nwa na-enyezi m infection ọ dị ka ọgụ na nna ebunye gị infection ọ nwekwa meseji ndị batara anyị mana ka anyị buchalụzi okwu anyị na-apịachizi agụba mesages ọnọdụ ya nwa mama mami akwa ịmalitego n'oge mami ị gafe ihe ga-eme gị ugbu a ọkwa nne ya isi gịnị nwaanyị a calm down maka itinye ikwu ihe ọzọ ma agbanyụ ọkụ ịgbanyụ ọkụ straight ịgbanyụ ọkụ rush ya ebulu gị ozugbo maka gịnị ego bekee sweetheart ka isi akpọzi wi yo love gị ihe na-ekwuzi jiri your normal voice kwuo okwu ugbu a ọkwa ifugodo o nwere normal voice ọ na-eme ya ka ya na-akpọ voice nke izu ahụ o ji webata bụ love nwantịntị achọ m nke love nwantịntị ahụ nwantị unu mechie unu emewezie nke love ahụ ndị ọma n'ọfọ a na udo ọkwa imere mba na mgbe a ka ụmụ nwaanyị na-anọ na kichin ọwụ ozi kịta ha na-anọzi n'ilu afịa kịta n'ime afịa onye ọrụ na-agbazi mbọ mana eziokwu nke bụ eziokwu nne m gwanọdụ mma na ndị asụsụ bekee asị gị anyị panye Thursday anyị atinyezi ya alụ full time ngwa n'udo Gangi Igbo Radio Show Hot 93.3 FM asa ofu oku ka m ga-ebu mbụrụ ofu oku anyị acha m esi ịchọ ịgụpụta ozi anyị ofu oku ka anyị mara ebe ya ọnọdụ ya ndị ya ada ebufeghị ya say driver stop me here ọ dị mma ka anyị tinye alụ ozugbo je bulu meseji ndị mmadụ sendela na ọ dịzi ka m na-emezi kapin ka m na-emezili onwe rapping imagine go ebe na nwanne ọkwa ịma na anyị ada mmatụ itinye alụ ka ndị fast asị mana mfụ oge n'anya mgbe ọbụla mfụ ugo na ọnwe ka alụsi ememe ọ na-eme ntịrịnịtị gụpụta meseji bịa ka anyị lawa anaghị nke a zitela anyị ozi Ngozi si Ikorodu wee zitela anyị ozi o wee sị nwunye o na ego bekee daalụ ụnụ nwa ọmadalụ ọsị ọ kwesịghị ekwesị na nwaanyị ga-akwụsị n'isi nri
o wee sị o n'oge agaala mgbe a na-eme nke ahụ ndewo nwanyị ọma egwu na asa ka mụ agwakwa gị nke bụ eziokwu ịma na mụ na-ekwu nke m plain ntị oyo n'ọda agbim ifo maka ndị na-ekwu na nwaanyị ekwesịghị oge agago mgbe nwaanyị ihe na-esi nne oge aga ka m gwa gị nke bụ eziokwu ifo ụmụazị ya na-akpọ Stephanie ụmụazị ya na-akpọ Chidimma ụmụazị ya na-esi ncha na nni nọdụ na be di gị na-asịzi di gị na oge agago mgbe nwaanyị na-esi nri ụmụazị a si elu di gị ofe nsala akwọrọ aka wee si maọbụ ofe ọgbọnọ maọbụ ofe onugbu ụmụaka na-esiri di gị nke ị na-akọdo akọ ya nwunye mmadụ ga-anọ n'ụlọ asa nwata ọtara bịa siweziele dị nwoke n'olu ụzọkwa na-ekwu mgbe ụfọdụ na-anụ ịmago nwaanyị nwere ike ọpụtazie si mba na ọbụla iwu m nọọsụ nwaanyị ya na-esi nne n'ụlọ nwaanyị ịmago ọ na-asụ oyibo n'ihi ihe awụ ihe anyị na-ekwu owu n'ugbu a anyị ka kwesịrị isi na ọnọdụ nwaanyị Igbo kwesịrị ka ọ kwụsị na kichin ọma nkwụsị na kichin maka ịmagonu mgbe gara aga wo nwaanyị pụta ọnụ adị just kichin na-esi nri mana ugbo nwaanyị na-agazi akwụkwọ emezi ụmụ ihe ndị a konje iwu ala wo ofu n'ime ha ma ọ wụ na ọ ga-akwụkwọ makwa ihe akụnyere nke nwụrụ anwụ ha bụ erika anyị ka nwekwa many other persons anyị na-amaghị maka ha ọhịa ka anyị na-ekwuru ụmụ nwaanyị Igbo na-eme ọfụma asa ya na solo anyị n'ebe niile na Facebook biko jee tinyela anyị alụ na Facebook ọ dị very important nganga Igbo na Facebook ịchọta anyị na Instagram nganga redio ịchọta anyị na Twitter nganga redio ịchọta anyị na TikTok nganga redio ebe niile ọbụla ịpụta na-ashaụtụ nganga redio anyị ga-akpọnye elu gị ozugbo ịchọkwanụ ka mụ na gị nwee one or two based on outstanding chọọ mụ n'ebe niile ịtaịpụrụ ala nwa iyo na ihe niile akpọ social media Facebook Instagram Twitter TikTok ma YouTube ebe ọbụla ịtaịpụ nwa iyo NWAIYOO nwa iyo mkpọnye elu gị ozugbo mụ na ga-ebuli asa KAEGODIVA ka ego bekee na-agbasakwa ozi ọma nganga biko ka chi fo nne ka ọ dị Thursday anya na Nganga Igbo